mụ na gị bili ben Kanu ọmalịcha nwa Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị bili ben. Nnamdi Kanu bụ ọmalịcha nwa Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị bili ben. Nnamdi Kanu bụ ọmalịcha nwa Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị bili ben. Okwu ọnụ ya ije ụkwụ ya omume ya bụrụ enyi ya kọmputa. okwu ọnụ ya ije ụkwụ ya Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị biri ben. Nnamdi Kanu bụ ọmalịcha nwa Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị biri ben. okwu ọnụ ya ije ụkwụ ya omume ya bụrụ enyi ya kọmputa. onye ọ na-ewe ya webe onye ọ na-asụ ya sụba onye ọ na-ewe ya webe bụrụ enyi ya kọmputa. onye ọ na-ewe ya webe onye ọ na-asụ ya sụba onye ọ na-ewe ya webe bụrụ enyi ya kọmputa. Nnamdi Kanu bụ ọmalịcha nwa Chineke nyere ụmụ Biafra ka o dozie obodo anyị ka mụ na gị biri ben. ọnụ ya ije ụkwụ ya omume ya bụrụ enyi ya kọmputa. One family. IPOB. Biko ndị nwe anyị bụ onye isi anyị ọnwa atụ egwu ịma na ụmụ nwaanyị na-anụ anyị dị n'ike na ike wee bịakwa tata wee sị ka anyị butere gị ọjị gị na ndị steeti na ndị ọha na eze ụmụnne anyị bịara ebe a ka ị wee mee mitin tata na omie ka abụ nri nwaanyị na-enye di ya o wee nye ọbịa. Ndewonu. Ọ ga-adịrị unu na mma. Efu na okenye anyị